ya bụ onye ji bụ ke na ọlụ dịrị ha ịgba mbọ kwalite ala nna ha ka ọ bụrụ obodo kwesịrị ekwesị maka iji ego chụọ ego site n'ịdị na-ewepụta ezi mmepe dịgasị iche iche nke a na-eweta na steeti a n'iru ndị ikwu na ibe ha bi na mba ofesi. Chibụzọ Obidike wetara akụkọ a n'uju. onye ji bụ ọkwa Transition Committee Chairman nke Orumba South Local Government Area bụ Prince Neville Uchendo kpọkụrụ okwu a n'ihe mmemme ABS na-achịkọba na telivishọn akpọrọ Weekend Show. Prince Uchendo toro nnọọ Gọvanọ Chukwuma Soludo maka mbọ dị iche iche ọ na-agba ịhụ na eweta mmepe tọrọ atọ na Anambra steeti. Ọ gaziri n'iru kwa alịlị na ọtụtụ ndị nọ na mba ndị ọzọ na-abụghị na Anambra steeti bụ ndị Anambra bụzi nnọọ ndị na-achọghị ịdị na-anata ụlọ n'ihi akụkọ ịkọja ndị mmadụ na-akọrọ ha, ọkachasị ndị ezinụlọ ha ndị na-achọ ịnapụ ha ego dị iche iche. Prince Uchendo kpọkụziri ndị Anambra ka a bụrụ nnọọ ndị ga na-akọ akụkọ ga na-ewulite Anambra steeti. Ọ chịkọtazi okwu ya site n'ịkpọku ndị Anambra niile ndị nọ na mba ndị ọzọ ọkachasị na mba ofesi ka a bụ ndị ga-ejikọ aka ọnụ n'iwulite na idozi Anambra ime ya ka ọ bụrụ ọkacha ibe.